Adugo, you got him your telephone. Hey, I go commit blunder here. Kedu n'ebe ahụ mgbede ọma. Ana m echeki ihe. Ana m echeki ihe. Ọ dị ka nya bụ ife ga-work. If I did blunder actually commit ebe a. I got him phone. We phone na battery a na-anyụzi anyị. So, asị m ka nnene ife o. Amakwa m na ndị na-ebe a bụ ndị Igbo. Igbo ekenekwa m ụlọ. Mgbede ọma. Asị m ka nnene maka ịga live. Maka achọ m ka our Saturday's program bụ mgbede ọma oge akụkọ bụ oge akụkọ ifo ka ị maa ma ị ga na-eme ya live mana nke a ga-abụzi from site n'afọ na-abịa abịa ebe afọ 2022 afọ agwụ na-agwụ so ka anyị nwayọọ gaa pakeji malụ ka anyị ga-esi wee mee ya ọ ga-adịkwu mma ịdịkwu na ịmago akpọbatakwa ndị ọzọ na ya bụ oge nnọkọ ndị ọzọ ga-abịakwa nụ ka hapụ ịbụ sọsọ m ya na-ekwu okwu oge mgbede oge a agaghị abụ sọsọ oge akụkọ ifo kama na ọ ga-abụ oge anyị ga-eji wee na-alụtụsị aka ihe gbasara Igbo ọ bụ omenala anyị ihe ọbụla gbasara Igbo ọ ife na-eneje anya anyị ga-emebe n'oge mgbede ọma nsị ka m bịa malụ ka ịga life si adị maka agabeghị m life ebe a nụwa so now ọ gara ọfụma that's good maka ndị slow Igbo kịta mma na ọ ga-enwe isi ka anyị jezie kwadobe ka ife niile wee nwee ike wee daba ị na-afụ ihe adị ebe a ụlọ m niile otu a ka mmadụ si were Biafran flag tinyechi ebe niile ee nwa ebe ị na-aga afọ Biafran flag n'ụlọ akwala kichin ka nnọ ọ dị na kichin ọ dị na kọrịdọ ọ dị na palọ ọ dị na room everywhere sọsọ na toilet ka ọ fọkotie ngwakwana ndị nọ online thanks for coming in ka ọ dị na mgbe ọzọ I will be doing this this testing kwa mgbe ka ihe niile nwee dị perfect ọ ga-abụ mgbe anyị ga-ebido ya bụ program ka anyị bido ya n'ebe ọ pụrụ iche isi m hapụrụ m ya mụ na dada m don't worry mgbe o toro ka ị ga-afụ m ya ngwa na Igbo bụ Igbo ka chi fonu ka emesịa ekwenụ ka esi akọt ihe nka ee nkọmitikwe blanda o ka ekwere ebe esi akọt ya mmadụ amakwa m ebe esi akọt ịnụkwa nnọọ atọkwa m atọ amakwa ebe ga-esi kọtụọ ya o ochie